ahuna hodra mitra nwa na P1 una don see hodra we born pikin na P1 every day ejime memeji course chekwe nwanyi Imo Oluwa boy woloti nwanyi Imo akula nwanyi Imo nkati tige mi the wife tige mi the wife ida hu na onodo agbanwe ne onodo gbanwe soro kwa agbanwe akula ga onye nke onodo agbanwe ne enwe he mma ana tege sa ma kine ada na hide inweda anya you know they see you know they look chekwe ogwe efe nurse ka iyi ha ya mka nurse nkiti ihe kwa midwife ya wo ti him wife wo nkati wife wu ke ndị olo ke kono mbochi nke bidoro ya wo imade say awu midwife kambes enwe kwenu my dear ị na-look down on me ya kpatara awu midwife na akara aka ihe no ga you midwife adanne m gogidere nwote woga nwa isi ya na nwa ala nwere ka ọ hụrụ mgbe ahụ gogbole mmadụ nwa akawa adanne m ote akagbuo ya ketro m na nwanyị alụkwara na ahịa n'ugwuta ote ekwekwe o siri gwa nwa gasị mgbe ọ na-atụgharị isi nwa ya gbakwepụ nwa mma n'isi akakpadị ote akaghị akagbuo ya ihe iwu ọ nọ na family family anyị iwu family ọghọm ọ bụ ihe anyị na-aghọ elele m anya hụ so ọrụ ụlọ ọgwụ asị onye nwụọ nọọsụ bụ igo obodo oyibo gị bụ kalala ego nwunye ego m shigharịa sị m agaga tụrụ ọrụ gana nga nwatakịrị na-agba m crossroad question chirekwe ọrụ ka isi ihe ana ọrụ ka m gere etu kamgbe mgbe ụlọ ọgwụ m na-agasịfere n'Owerri kimekwe na-enye gị ọrụ asị m mmịa kamgbe ịbara m akwụọla m ihe n'obodo miele ihe nna akwụ qualification ọ bụ ihe pụtara nụ onye ọjụrụ m adị m akwọ ihe akwọbeghị m egwusi nke m ji akwọ qualification ọ bụ ihe dị gel jụrụ m si akwọbeghị m egwusi mbụ ke m ji akwọ ọgbọnọ dịkwa na akwọ osisi ma ọ ke m ji akwọ akwa ụkwara na ihe mmụwo onye na-aghọ nwa ọwụ dịka nke ahụ ka ọ jụrụ gị qualification wụ ịgacha skuulu azịnị ihe ndị egotachara na skuulu ihe ndị egotara ọ bụ ya bụ ihe ọkwụkwọ skuulu agara m ya ole nga ihe nọ na akara aka na ihe agara aga ụdị otu elibadikwa okwewe onye na-akụ egwu ọgụrụ ịgụ egwu na skuulu finop na plano ọgụrụ ịgụ egwu anyị dọm nke mba anọ buru ibu makwaranụ mma na-akụzi oke egwu isi ya ha kwanụ ka otu zinga ụlọ ọgwụ anyị dọm ọgụrụ egwu na anyị dọm otu ihe ngwa agara akụziri m ọnọdụ otu tomato corporation ogbuole mmadụ anyị Imo akwụghị na ihe ahụ mere m gafewa ana m alaike ịgwa gị okwu mụ na gị ọnụ na kapịla gbanụ skuul ele ebe ị gaga ịchọ ọrụ ele ahụ ebe ị gaga ịchọ ọrụ ebe m gara ihe ma ụlọ ọgwụ ọwa ese mepere ọhụrụ ha sị ebe a na ya na-ewe ndị gara nọọsụ na aga aga ya na yunivesiti gụọ ya na nọọsin skuul nwee laịsensị eji arụ ya nwee nta nwee imo ihe niile were original ebe ị na-ekwu ya ọlụ medikal ihe a ọlụ medikal United Medical Center ọwụ nga m buruzo limaga nwaanyị nwa nọọsụ nwaanyị amụsụ nwa ma wa amụsụ ote m siri hụ ọ ga-eriji amụsụ ya ngide m ote were English sụgị samisi bred m agha sacha oh my word ọ bụ ihe awụ human head m gara gaziri human head BB love m si plug ịga m na human head BB love wure rọba agha m hụlala ka m fụ ịga ọkụ isi toburu ogologo mbụ ọwa ọkụ gbaziri everyday ọkụ na-eme eti ya na-asị mkpọmkpọ ma human head ọrụ ọkụ mba nwaanyị Imo ịma na that hospital arụ n'ọhụrụ a na-ewe ndị dị qualified ọfụma a na-ewe ha n'ọrụ because ebe ahụ mara mma akwọfọrọ m ụnụ ele ihe m kwọfọrọ ịghọ nwarị ihe nọ nga ihe mmanụ nwere ya na akara aka na ihe agara aga ụdị otu asị gị ghọọ nwa na-ele otu isi aghọ ọ bụ onye ọbịa ha nọta isi nwa pụta gị fo efopụta nwa ikiri nwa ka ị ga ka m hụgo n'otu ị ga-esi nọdị apụtala agalaga akpachita m owe arịdị m asịkwa na erele m anya nọọsụ midwife m na m ga-arụ asị ọwa ahụ dị akara aka m metu na ọwụrụ eze nwaanyị meji uwe na gaga arụ enu m ga dị ime mmiri ga-awụju efe ntakịrị uwe ogele ele ihe ọdọ nwaanyị Imo isi ga-aga ime gịnị ma ga-amụ onye eze nwaanyị amụ ya amụ gị mụta ha anya ụfọdụ ndị wụ ndị akpọrọ oku otu esikwana nwe akara aka n'ihe ọbụla e nwere ndị ọwa akara aka ha ekere ụwa ha na-eme ị ga-ama na ndị a ochi ha n'afọ pụta mana ịhụkwa ndị mụrụ ya ma a na-ama ka ha na-awụga aka efela ngọdị mgbe ọbụla atagacha ha chingọm mgbe ọbụla mkpụpụ anya n'ọhụ n'anya ahụ mana ihu onye nke wu orijiman ọ dịghị enwe taịm for those beats. Ị chọrọ ịgwa m na ịhụ ihe asoro udo mege na Anambra steeti ọ wee bụ eke mege emerutebere saịdị anyị mgbe ọ na-erutela ebe m nkọtala ego m ịchọzi ịga ịmụ nwaanyị eze nwaanyị na aga m aga ụda ma ị ga-akwela ihe nọ nga ahụ eyirile m white oredi were red tụkwasị ya chọkịrị kristal anyị ga n'ubu pịam totu ihe bere gaa na mmiri nji abakwa nga agụmazụ mmiri azụ nwaanyị ma ọ dị ka anyị ekwuchala m na-aga ekwucha na biko ngwanụ ka ọ dị ka ọ dị o ngwanụ ka ọ dị
biko gaa na TikTok ka follow m anọkwa m na abalị ọla anọ m na TikTok Oh, imegezi TikTok. ihe lekego abagala m TikTok Olee aha gị na TikTok kwan? Chief Imo 247 Gịnị? Chief Imo 247 Okay. Chief Imo gịnị 247 nga ahụ ka m na ịbaga nga ahụ BP ga Ngwanụ nwaanyị Imo ka ọ dị. ngwanụ Ngwa ka ọ dị ka anyị ahụ. Step gị mara mma. Okay, ma.